lo tawu ile mbe nu ani dalo ni nze no erikwe ya weri o afa ni onye ani ogbueshi nze no eri no ya weri nye nchoka ine ba anya tata bụ nye obune odimonya n'obi obu munye nwushe bụ na ahụ a aso wona bụ amari na agwawa maka na nya dị mari na ka achọnka ine ba anya ka du onwe anyị ọdụ gbasa anyị ụmụnne anyị ndị ọbụla wee je akwamozu onye ọbụla adịawe mmadụ ada akwụ onye ọdịa mmadụ ada akwụ onye ọdịa ọbụla eyo na-abụ ebo tụmadụ onye ọbụla eyo na-abụ ebo ya ma je akwamozu onye ọdị dọnọ were otu oseti akwụkwọ weweche nye ori erie dị n'ọnụ dị n'afọ emezie n'ọdịna mma kwụsị a site atajeme nye dị mma na adị egbu mana site atajeme ọ bụ ya amarịghị na mmadụ ada akwụ onye ọdịa mmadụ ada akwa nwa ọ bụ nwanyị ọ bụ na ụnụ na-abịatọgide ụtọ metọlue ị ga-emesi bụrụ gị ọkpala n'ebe o si bịa nwanyị dọ ya ma jee akwamozue ọ bụ na eyo na-adị mma chinne dọ nye ga-enwedo m ike megbe ya kwadowe ka ị ga-esi nwe ike kwadowe echekwa na ego na akwamozuo mmadụ adịghị enyi nwa ọ bụ na idekọ ga-etie aka mmadụ ka ị ga-esi weche ọ bụ na ị ga-eweche hụ wụcha ihe wesị wee nye ụnụ wee nye nwa mmadụ adịghị enyi nwa mmadụ adịghị akwa nwa ụmụ ka anyị si eme omenala bụ mmadụ nwụ naanị ka esi eme bụ mmadụ nwụ enu na mmadụ nyokwumanya abụkwa n'enu onye anwụ na omenala anyị bụ ndị enu a tụmadụ obodo nsi bịa bụ ugwulukwu maka na abụ ndị ọbụla na mbụ elu ike kpụọ mmadụ afa na ọnwụ gị mana ebolu ike memesi ọgwụ yesi ya bụ onye ọgwụ nkwunye na-adị anyị bụ eze mugbu onye mee ekwuchi obodo anyị si bịa bụ ugwulukwu mena o ji sapụ meniwe ji kpọma ugwulukwu maka ụfọdụ ga-agwa ya na ọ bụla ya mee bụ ya bụ obodo na onwere ndị bi na tupu o ji bịa ekwere m na onwe ndị bi na tupu o ji bịa mana tupu o ji ga-abịa onwe bụ akpọ obodo na o n'afọ a bụ ugwulukwu tupu o ji bịa mba ọbịbịa bụ ihe mmeni o ji bụ na onye ọbụla ebi mezie n'ofu obi ọgwụ ndị ọgwụ dịka ọgwụ ndọ ga-enwe ike dọkụmentị mmadụ enweghị ike biri na-ekwu n'ofu ọnụ ofu obi na-achịwe ya bụ kịka mme bụ anụ na mmadụ nyokwumanya nke ụlọ akpọ na mmadụ anwụghị ịnụ na mmadụ nyokwumanya na ọ dị-ekwudo ime ebulu wee domeje gwa ebo na nwa ụnụ na-amakwana nye emere na-asụ anwụnwa ebu ababịa ebe ọbịa na ọ bụ n'iwu na ọ ga-abụ ndị ọdịa maka na nye gwa ebo bụ na asụ anwụnwụ ni ka ọ bụ nwanyị ebu aba gbakọme agba eyi ọgwụ nke izizi agba eyi ọgwụ nke ekpo na-abị agba eyi ọgwụ nke ekpe atọ nwee ihe esizi ọgwụ nke ekpe atọ ni na o nwere ike kwunye tupu a ga-ejikwu n'okenye eweri wee kpọọ afa na okenye eweri ebo sigbo osi diarị gbada bụ nye ga-anọ ọnụ ndị dia na-agbagonye agbajie ọ bụ na ebu isi n'ụzọ na akwa asụa ndị ga-akwa akwa bụ ndị ọdịa ọnwa nwandu abụna nye wa agọgọ ọnwa nwandu abụna nye dia na ọ ga-ejebe nye ọbụla ọhụrụ na ọtụtụ n'uche n'ọnụ nye ọbụla ọhụrụ na ọtụtụ n'uche n'ọnụ yo ga-amarị na mmanya wa wechi ezune nni wee si ezune kanopi ezune ekwa akwade eyi dia oyi mụ amụ iji akwamozue jee seti akwụkwọ na eri nye oriri nye ọbụla ahụ na ya atụtụ n'uche n'ọnụ kwụsị ya site atajeme ka nsi bido agwa m ụnụ na nye dị mma na adị egwu mana nke na ịmarị gba na-eme o werikwa isi o onye mmadụ eme anara isi site atajeme mụla uche jụpụcha akwụkwọ ka ọ bụ nye na nwata na akọkọ nwanyị ka ọ bụ eziokwu dọ ka ọ bụ ntụ nye na nwata na kwuzi na ya tata eziokwu dọ ka ọ bụ ntụ ọ bụ nnu ememe ka ọ bụ na nye ame ọ bụ na nnu ememe dọ mụla ya bụ wele ogeni jụ onwe ya ajụjụ bụ nye na nwa ndụ nta na-ekwu ọnwụ bụ eziokwu dọ ọ bụ na ọ bụ na nye marị jụpụcha maka na ajụjụ a na-efu ụzọ ịjụpụcha akọwa anụ wee na nye na nwata na-ekwu bụ ezie si tata zemene si tata wele mmeri nsọ ịnụ na mmadụ nwụrụ ebu enyeghi ọgwụ jesi ọgwụ akọwa wee na okenye ewerio ebidozie wee nye gbasara akwamozu oyo ihe izizi ị ga-ajụ bụ mgbe asha one ka ọ dị maka na asụ wee n'ebe ebo nwudome kedu ọkpala si ebido
mgbasha one ka ọ dị ịmarị mgbasha one ọ dị ya marị nke one yu nwa dị adụwa atụ ntụ elubo adụ ebudo ọgbọ amada elubo adụ ebugoni ọgbọ elubo ịmarị mgbasha one ọ dị mara one yu nwa dị ya marị ka ọ bụ ya ụdị ụdị ama isi ka ọ bụ ya dị ọ bụ na ya ụdị onye ọ na-epeni ụdị ama isi du isu n'ụlọ be onye ịchụ ihe niwe wee kwado ya bụ akwamozu ihe mmadụ ya jee ewe ka ọ bụ eje ihe nwunye ya ka ala bụ na nye iyezuwe wee nie onye dị ya tụmadụ onye yu na-abụ ebo ọ bụ na onye ọnị na eyu na-achị bọkọ jọgbu onwe mmadụ ada akwa nwa ahụghị ya bụ nye bụ mme n'ụzọ dị iche n'iche ya ka njesi ka nti ọnụ n'ime ụnụ kwụsị ya ọ bụ na enu ọbịa n'oge buche ka ọ bụ amarịna nye dị marịna a da egbue mana esi tata jem ịmarịga kwụsị ya ịnụ na ewebe m akwamozu ya chọpụcha eniwe akwa ụna achọkwa ịmụa mmedia ka ọ bụ ya dịam ọ bụ na ya ụdị oyo ogi na eyi na oyo nọ n'ọgbọ mana ya ụdị ya du ishu na ebeghị ụlọ beghị ozugbo ozugbo ejekwa egbe na-eme m akwamozu ọ na mmarị na osikapa wesi asọ n'ụsọ osikapa wesi sọ ụsọ osikapa wesi na ka o si dị ịhụ elegede nniwe ebuche ịhụ mmanya ịla ejikwa ọnụ rigbuo onwe ilu ebe dị nọ chọpụcha ewe akwa ọ bụ na yu na-achị yu na echi na unu bụ ebo unu abụ na ebo were uche du onwe ya ọdụ were ile ikwu eze ọnụ were ile ikwu eze ọnụ wee zụọ nwata mara ihe olo ozozi onwe were ile gwu eze ọnụ du ishu n'ụlọ be nwachada ya ga-ata na ya ụta n'iji name ejụa ikim ijiri bịa bụ na akwa nọ ya gwa wena ya ụdị ya na mmadụ ada akwa onye ọdị ya mmadụ ada akwa nwa nọka ọ shadomekwu n'ọnụ maka na ọ nwebe m ga-ekwuluzi ya bụ okwu otutu eme daalụ na chukwu ya gọzie ọnụ kwunu si eso anyị n'ụlọ anyị bụ Enu Ani Cultural Forum onye ọbụla ikiri be bụ nye onyinyo mmemepụcha zipụtụkwa ka ndị oyi kirizikwa maka na okwu ya dị eri ọsọ gbuo onwe daalụ na chukwu ya gọzie ọnụ